Udo, this is the Master Prophet, young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufatna. Ndị Igbo ya dịrị na mma. Before me ebido ihe nne, ana m ekele Chukwu kere ndị Igbo niile. Ana m ekele Chukwu okike abịama. Chukwu anyị gbakwutere, Chukwu na-agwọ ọrịa, Chukwu na-azọ ndụ, Chukwu mmụọ ndị nna nna anyị ha gbakwutere n'ala Igbo. Ana m ekele Chukwu, na-ekelekwe ndị mbụ na ndị egede, na-ekele ndị ezumezu, na-ekelekwe ndị mmiri. N'ụbọchị taa, this January and going, mụ na Divine Mother anyị ga-create a new program. Ọ ga-awụ ọdịnala praise and worship or cultural praise and worship, otu ọbụla iji kpọọ ya, either ọdịnala praise and worship or cultural praise and worship. Oge m mgbera Facebook and YouTube na-echekie uri ndị a na-agụ, that is anya mmiri agba m. Ndị Igbo anyị wu ndị eriri eri, ekpukpere arụ ndị ọcha butere n'anyị etisivu ndị Igbo, erie ndị Igbo. Ije hụ ndị gụga ọdịnala praise and worship, ha na-eto Jizọs. Ele otu ekpukpere ndị ọcha butere n'ala anyị ji wụrụ ọdịnala? A na-eto Chukwu, too ya ọ bụ Chukwu. Ele otu Chukwu, ele ihe Chukwu nwere ya na Jizọs? Ele ihe Chukwu nwere ya na religious praise and worship? Religious praise and worship wụ Christianity or Islam or Judaism. Ihe ndị ewu ekpukpere bịara abịa n'ala anyị. Otu ọdịnala praise and worship wụ iji asụsụ anyị kelee mmụọ anyị nwere n'ala anyị. Onye ha na-akpọ ọdịnala praise and worship. Ndị ọcha eriene ndị Igbo, ndị ọcha egbuo na anyị. Anyị wụ ndị eriri eri, ndị ejiri ụbụrụ ha ji ṅụọ akamụ. Ndị Igbo ewere na ụbụrụ ha ji ṅụrụ garị, wụrụ ụbụrụ ha ji tụọ ụgba Chineke. Ala Igbo na-agba aghara, ala Igbo na-achị achị. Ị gaa na social media gaa hụ Igbo cultural praise and worship, agụkata agụmuri Jizọs, etome Jizọs, etome Yahweh, etome whatever bullshit. Ndị Igbo ele onye mere nna ihe na wọna ndị nzuzu, ndị iberibe, ndị aparị ndị Igbo a na-emesho nzuzu ha, ndị eriri eri onye nzuzu. Ọwa ime na ndị meriri mmadụ n'ọgụ, ọha na-ede history of those people. Ndị ọcha meriri anyị n'ọgụ, ọha dere history anyị. And as they are working one of the Biafran people, Biafran spiritual leader, otu Chukwu mere anyị etete n'ụra. Oke n'ọrụ m ime ka ndị Igbo, ụmụnne m, ụmụ Chukwu ka ha tete n'ụra, ka ha bilite n'ụra. So today, mụ na Divine Mother, 5 o'clock Biafran time, anyị ga-eme ọdịnala praise and worship. Anyị ga-eto Chukwu. Guarantee, I am not against God. I am against the God of the slave masters. I am not against the God of my ancestors. Chukwu. Na ndị ezumezu niile. I am against ihe ndị ọcha butere n'ala anyị, eji ha gbuo na nna anyị ha amụ 100 or 300 years ago. Unless me onye nzuzu na ịma the difference of na asị m na achọghị m ihe
ndị iro butere n'ala anyị. Achọrọ m nke anyị. Mụ na nwa m kwugo okwu yesterday, ụmụ m abụọ mụ na ha kwugo okwu yesterday ihe gbasara religion. Ya na-ajụ m ajụjụ ọ jụrụ m sị m na because of na ndị ọcha wetara kukumba, ji that kukumba jirigbuo anyị, so does it mean that na m aga erikwe kukumba? Masị ya, nwa m, analogy gị mara mma, but gere ntị. Na kukumba ndị ọcha wetara wụ kukumba a na-agba injection, eji injection ji mee ihe. Instead ọ ga-eto in 1 year, ya eto in 2 months. A na-eri ya, ticha ya chemicals. So because of all those things, ji rie ya garịa m ọrịa. But na achọrọ m kukumba nke akụrụ n'ala nna m, a na-agbahụ chemical. Ya sị m, thank you daddy, na ya aghọtala. Mee turn ọkwa ya upside down, si ya, ile ọkụkọ ndị anyị na-eri na ala bekee here, ọkụkọ amụọ ya taa, the next day etinye ihe na machine, na-fertilize ya, na-agba ya injection. The next day ọkụkọ na-ede pipi, a na-agba ya injection, na-agba ya ke before 1 month ọkụkọ eruo ne nga a ga-eri ya eri. But n'ala Igbo, ọkụkọ 6 months erube nga a ga-eri ya. So ma akọwana ya si ya, in our land, ọkụkọ 6 months erube nga a ga-eri ya. Ọkụkọ Igbo na ọ na-ahapụ ya eji aka ya kpara jee rie ihe. Ya sị m, ya dị organic. Ya sị m, dadị, na ya ghọtara. M sị ya, so na ihe m si na-awụ na achọghị m iri ọkụkọ ndị ọcha gbara ọgwụ. Achọghị m iri ọkụkọ ndị ọcha tiri vaccine, because ụmụ ihe ndị ahụ na-ebute ọrịa. But achọrọ m iri ọkụkọ amụrụ n'ala nna m, a na-enweghị ọrịa, ọgwụ agbara ya. Ajọsọrọ hapụ ya, ya akparara jee taa grasị, rie eke, ahụ arị ya mma. Ya sị m, daddy, na ya ghọtara. So they are waking the one different spiritual leader. I am not against God. God wụ English o. Ihe okwu oyibo. Nnamdi Kanu can be God. I can be God to my children. I can be God to my wife, divine mother. Inwe di gị can be God. Inwe nwaanyị eze ọkụ, nwaanyị gị can be God. Inwe gọvanọ arụ ala, gọvanọ gị can be God. President gị can be God. Police officer can be God. Anything, nkịta n'ụlọ gị can be God. Anything can be God. God will anything that is higher than you, anything that has power over you is God. But ị ga-asị God Nnamdi Kanu, or God Master Prophet, or God onye, or God onye, or God Chukwu. So Chukwu anyị wụ our own God. God, they are working to one of the Biafran people amụrụ na ala nna m na Biafran land. God wụ Chukwu. Mgbe m gwara gị na God wụ onye amụrụ na Kafanchan, God nke m, they are working to one of the Biafran people, Biafran spiritual leader. God nke m wụ onye a na-akpọ Chukwu. Yari ihe wụ God ndị ọcha, ihe ha gbasahụ m. Yari ihe wụ God ndị, sorry, enweburu m small internet issues. So mgbe anyị ga-eme program a taa, biko echi ịbata, ịbịa join anyị na the praise and worship, ga-abata so that ịbịa gụọ na anyị uri a na-agụ n'ala Igbo eji na-eto Chukwu. Anyị chọrọ ka anyị too Chukwu otu ndị Igbo na-eji eto Chukwu anyị. Anyị etogeghị arụ ndị ọcha butere n'ala anyị. Anyị etogeghị nwoke onye ọcha ndị ọcha gburu anyị butere n'anyị. Anyị etogeghị ihe ndị Archbishop of Canterbury dere. Anyị etogeghị ihe Pope dere. Anyị etogeghị ihe one pastor nọ na America dere, or Robert or whatever. Anyị ga-eto Chukwu ndị Igbo. So anyị ga-akpọ ya culture ọdịnala, praise and worship. Ito
Chukwu anyị, Chukwu ebuka. Ọ mmadụ na-amụ nwa ya sị Chukwu ebuka, Chukwu dị omimi. So ndị Igbo, before ndị ọcha abịa, anyị na-agụ ụmụ anyị Chukwu ebuka, Chukwu dị ike, Chukwu zọba m. Onwe mgbe asị Jizọs zọba m, onwe mgbe asị Jizọs dị ike. Ọ ndị ọcha bịara butere anyị ihe ndị, butere anyị ụmụ arụ ndị, butere anyị ụchụ niile anyị nwere n'ala Igbo. Okpukpere arụ butere anyị ụchụ, okpukpere arụ butere anyị ihe ọjọọ niile nọ n'ala Igbo. Maka ndị Igbo ahapụla Chukwu, soro arụ, soro ihe ndị ọcha pịkọtara n'ala ha. Ihe domara anyị otu anyị dị, maka ndị Igbo hapụla ihe ekwesịrị ha ime. One thing ndị Igbo kwesịrị imewu sọpụrụ Chukwu. Enweghị ihe ọzọ edemandịrị from ndị Igbo na-awụ sọpụrụ Chukwu, kwenyere Chukwu, tobe Chukwu, na Chukwu in returns Chukwu ga-agọzi anyị. But ndị Igbo hapụ Chukwu ha ga-eto, na-eto onye ọcha, na-eto Jesu Kristi ndị gburu nna nna ha butere na ha. Ndị Igbo hapụ Chukwu ha kwesịrị iso, na-eso arụ Mary, akwụna nwanyị. Ndị Igbo ahapụ Chukwu, na-eso the God of the Bible, onye oshi, onye okwu ashi, na-akpọrọ nwanyị onye ọzọ. At the end of the day, ihe ndị Igbo hapụrụ ihe dị ndụ, ihe shiri ike, ihe na-enye ndụ, ihe na-enye ike, Chukwu. Na-eso ihe ndị ọcha ji rie ha ọrụ. The King of Belgium, mgbe ọ na-esendịrị na koloni ya leta, ọ sị ha, if you want to defeat ndị ojii na, mee ha ka ha mara na their God is worthless, their God is useless, their God is powerless. The first strategy of the slave masters. Tell the Africans that their God is worthless. Tell the Africans that their God is useless. Tell the Africans that their God doesn't like them. Their God hates them. Their God killed them. Tell them that. If you tell them that, if you can explain to them that, they will abandon their God. And when they abandon their God, is the time for you to catch them. So, ele ihe ndị ọcha mere, ndị ọcha ha ga-pịkọta, mụrụcha ihe niile na-eme n'ala anyị, laa ga-apịkọta akwụkwọ, pịkọta bịa nye anyị, si anyị soro Jesu Kristi, si anyị soro akwụna nwanyị, si anyị soro God of the Bible. Mmadụ atọ, efulefu mmadụ atọ never existed. I am telling you, as the Biafran spiritual leader, the awakened one of the Biafran people, that have seen the behind of the Paiwan Tapa. Ihe niile edere n'akwụkwọ na Bible nweke wụ eziokwu. Aga m asị gị na eziokwu abụọ n'ime Bible wụ na o nwere nke edere eri ije ọ n'ala Igbo, because ọ ndị ha ji n'ọrụ. Enwere nke edere Pharaoh of Egypt, ije n'Egypt enwere Pharaoh. Ọ gwụchara ihe eziokwu. Ihe ndị ọzọ edere na Bible ọwa akụkọ God ji create the world, ọwa akụkọ Moses ji weta the Bible, ọwa akụkọ Episcopalian, ọwa akụkọ Moses, ọwa akụkọ Abraham, ọwa akụkọ efulefu ndị ka ọzọ, ele efulefu ka ọzọ, Paul. Ndị ewu bullshit. Akụkọ ejiri ego ọrụ. And mana na ejide mgbada n'ọrụ, mgbada na-akwụ ụgwọ, a ga na-eri n'iwu dị odu. Onye iji hụ Old Testament, nwee New Testament, nwee Episcopalian, letter to the apostle, letter to the this, letter to that efulefu, letter to that efulefu. All because enwere ha life mgbada. And each time mgbada chọrọ ikopụ, ha enweta another strategy, ha enweta another level, jijide mgbada n'ọrụ. Ịnụ n'ihe m gwara gị, mgbe ọbụla mgbada chọrọ ikopụ,
eweta another strategy ka eji jide mgbada n'ọrụ. Ihe ndị Apostle Paul kwuru, Apostle Pushit kwuru, onwe ekewe eziokwu, or just ihe ndị edere ka eji gide mgbada, and that mgbada ahụ wụ gị. Ọ gị ka m na-ekwu, ọ gị wụdị mgbada. Ugbu a ịhụ na nwanne gị nwoke dị ya nwoke ndị nwanọ bere ịzọpụta gị n'arụ, the only thing ị ga-emewu ikwu okwu ọjọọ gbasara onye chọrọ ịzọpụta gị n'arụ than ndị tinye gị n'ụchụ. So join me today, Biafran time, I think 5 or 4 o'clock Biafran time. I get in the flyer. When I define mother go cultural songs. Now I get you, I get you, I get you Jesus, I get you two and age to chuku. Oh, two, I get you good. So because join me nani, chuku go sin dewo. This is the master prophets. Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Aro, Yendocha Mebri, more than 400 years ago. Again, measure in one day. But one takere. Ula ndocha no na adana. Foundation ya na atozi kwekere. Ndị pastor na agbazi heta sketa. Because ndị Igbo ekopumana. Ndị Igbo apumana. So ndị pastor na priest na Mbaka na Ebuka Obi na achọ ụzọ iji gide dia idiot. Ka ụzọ ha ga-eji gide idiot ha efulefu ha ndị na-ege this their uri ndị ha na-agụ na chọọchị na-esi chukwu egekwele ha. Egekwele Mbaka ka ọ na-agụ uri Chukwu. Ege na Ebuka Obi ka ọ na-agụ. Egekwele onye idiot si na ewu pastor mgbe ọ na-agụ uri Chukwu. Ọ warụ. For them ịkpọ Chukwu warụ. Ọwụ ka a na-ebute n'ala anyị. Ọ naanị ndị dibịa, ndị ọdịnala ga-akpọ Chukwu. Maka Chukwu nke anyị, nke mụ na gị, nke ndị Igbo. Ọwụghị nke Christianity, ọwụghị nke Judaism, ọwụghị nke ekpukpere ndị na-akpụ isi n'ala. Ekpukpere atọ ụwa arụ. Ọwụ ndị onye ndị Igbo onye ndị ọcha butere n'anya. Chineke gozie nnụ. Ndewo. Biko ịchọ ijoin anya that praise and worship. Maybe I can win program or abata, or maybe got on a WhatsApp. Gone on you praise and worship. I'm getting here now weekly event every Sunday. And then we ordinary praise and worship. Or EG na woman na I didn't really. Urinda na gona na church you EG domeno na or person here na church ka aga na aguri Chukwu. Ọ n'ọdịnala ndị mmiri na ndị dibịa. But ndị dibịa anya wụọ na idiot, wụọ na ndị oshi, ndị na-anjọs na-ata ọkụkọ na-anyarị gold n'olu na-ezuzogharị hapụ ala Igbo na-agbaghara. Chukwu anyị, mmụọ anyị nwere n'ala anyị awụrụ ihe na-eji egwuregwu. Ndị dibịa dị comfortable na-ebugharị akpa ego, na-ebugharị moto, na-ezuzogharị, na-arụ ọrụ hotel everywhere. Akị ahụ ha maka ihe ọjọọ na-eme n'ala anyị. Ekelele m nna ya dịrị na mma. Ndewo.